otu birigonu unu echetalụ nwata nwaanyị anụnwa afa ya bụ Uchechukwu ọ nwata nwaanyị a bụ onye nke jere na Tucana n'Enugu steeti wee jee gbaa egwu wee bụọ ike ya ebe ahụ nke bụ na ya bụ ife onyonyo na-efegharị n'ihu akwụkwọ. Ya bụ nwata nwaanyị bụ ife unu na-afụ ebe a. Enwere otu onye je mee intaviu, unu ya abịa ka nkọrọ unu ife ọ sịrị ọ ṅụrụ o ji wee je gbaa egwu ahụ. Nwata nwaanyị a wee na-akọwa na ọ bụ onye na-akwa akwa, nya ọ bụ telo ndị na-akwa akwa, na ọ apụkebe na ọ na-anọ na chọpụ ya oge ọbụla. O jikwa welu mbọsị nwa ndị ụmụnne ya wee bịa wee sị ya ka a kpọrọ ya pụọ na ọ na-anọkarị n'ụlọ na o jenuho na Tucana na ọ maghị ebe Tucana dị. Ị na-asị m na ijenuho inweghị fon ihe enene ife na-eme n'Enugwu, onwe onye nọ n'Enugwu aha afụ egwu Tucana n'ihu akwụkwọ. N'ọkwa ya ka o ruru ebe ahụ wee ṅụọ bọtụl Smirnoff na-abụ na o nweghị ụbụrụ iti n'ọnya ka ọ ṅụchara ya bụ mmanya wee bupụta ya n'ọgbọ, na mgbe ọ na-aṅụ ya ka a na-akụ egwu ya bụ egwu wee na-aba ya isi o wee pụtazie n'ọgbọ wee mebe ya bụ egwu. Unu mana ọgbọ niile nere ya bụ egwu ọfụma, na mgbe ọ gbara ya bụ egwu nke izizi bụ ọrụ ndị ndị bịara ine n'egwu ike, ndị na-akụ egwu wee sị ya na ọ ya gbakwara fa nkefa. Mgbe a bụ ebe nnọ wee bure mmụọ nke nwaanyị a. Eche na mgbe a gwa ya na ọka ya bụ ike na uche ya ya erute na oyighọ ife n'ime ife ụmụ nwaanyị na-eyi. O jekwa tọọ na ọ bụ ọrụ ndị nke ahụ. Ebe a bụ ife wee m iwe na ya bụ ife onyonyo. So nwata nwaanyị a wee na-akọwa n'ọnya ka o ruru ebe ahụ ka a gbachara egwu ahụ, e wee na-ajụ ya ụmụ agbọghọ ahụ nọ ya n'akụkụ wee sokwa na-ese ya ife onyonyo na-ekpuchinata ike ya na ọfa na ya yi wee bịa. Ọ sị na ọ bụghị ọfa na ndị ahụ yi wee bịa, na onye ya na ya yi wee bịa bụ nwanne ya nwoke na ụmụnne ya ndị nke nwaanyị ka ọtị nọ ndị ọyi ya nwaanyị. Nọọ mgbe fa na-anazi agbachara ya bụ egwu ka ndị nke ya na ya yi wee bịa na-egosizie ife onyonyo ka o si wee gbaa egwu. N'ebe ahụ ka ọ nọ wee na-achọpụta na ọ bụrụ ike n'ilo na o gosiri ife ike ya ebe ahụ. O wee sị na o jekwuru Tucana mgbọsị ahụ ife ame na o jekwuru ndị ahụ na-akụ egwu wee gwafa na fe post kwọna ya ebe ọ bụ na ike ya pụta. Maka onye na-eme intaviu jukwara ya na ọ makwa na onye gbachi egwu na Tucana na-ana epostu ya n'ihu akwụkwọ. Ọ sị na ọ mahụ ka ịmahụ ọ na-abụzi mgbe ahụ ị na-ana agwara unu ike wepụta ka ị nọ wee marụ na-ana epostu ya wee chiyata wee yọwafa na fa fichaa ya. Ndị Tucana wee jụ na fa ama mfichi ya na o nweghị ife mekata ka fa fichaa ya na oyogido fa wee jụ na egwu anụnwa ọ gbara na ọ nọrọ ndị Tucana 1 month n'aka bifo o wee fụ ya n'ihu akwụkwọ. Onye ọbụla na-asịzi ya na ife o je bụ ike ya si ya bụ ife wee na-ewutezie. O nwere onye na-eme kọntentị n'ihu akwụkwọ jee gba ya ajụjụ ọnụ, o wee na-akọwapụta ya bụ ife na-ebe akwa. Ndị mmadụ nọzi wee na-asị ọbụlọ ndị mmadụ ka nkwugoro ọchịchị obi mbifo nkwuo nke ndị mmadụ kwu. Ebe nnọkwa wee ta nwata nwaanyị ụta mana ọpụtago apụta bụ na ọpụtago mma enyezighị ndụmọdụ na ngwụcha vidio anụnwa. Ebe nnọ wee ta ụta bụ na intaviu anụnwa emere ịma na o nweghị onye ma ife dịka Enugu ka ị gbara ya bụ egwu. Abịa na Anambra steeti onye fụ n'ụzọ mahụ n'ọgụ gbara egwu a. Imo steeti onye fụghị ọmahụ n'ọgụ a. Abia steeti PH, Rivers steeti, Lagos, Asaba onweghị onye ma n'ọgụ gbara egwu a. Ivu na ụfọdụ n'ime ndị na-Enugu steeti ama fafụ n'ụzọ fama mmadụ n'ọgụ gbara egwu a. So ndị nwere ike ịmaghị bụ ndị mmaghụ ndị go na fama bụ ife nwere ike ịma n'ọgụ gbara ya bụ egwu. Onye mere gị intaviu a oke ekpuchinata ya ihu, onwe ike ọ jụcha ya ajụ o were ife kpuchie ya ihu. Ile akwa iyi onye ọbụla fụrụ amarugo n'oge nwa bụ onye gbara ya bụ egwu. Ka o si wee gosi ihu ama m ife o bu n'obi na ọ chọzi ka ụwa niile marụ, ndị amaghị ọkafa marụ ebe ọbụla ije ka amarụ nke ahụ gaa na nkọ. Ndụmọdụ mma enyewe kịta bụ ebe ọ bụ na o gosigo ihu ife ya emezi kịta maka ya nwa gosiri ihu o ji uwe kpa ego n'ihu akwụkwọ werụkwa wee chọọ population ndị amaghị ya wee marụkwa ya. Amaghị m onye nke abụ m izizi ịda afụ ya na ọ na-eme kọntentị n'ihu akwụkwọ. Ndụmọdụ mma enyewe kịta bụ ebe ọ bụ na o gosigo ihu iwere nwayọ maka ya nwa ya agwa ka ị ghara ije mepe peji nke ọ ya alaikikwa ka o mekwa ya intaviu ka o werekwa ya postuo na nke ya. Ijezie kịta imepe peji nke witi akwa anụnwa iyi kịta iyiri yakwa anya ya tii n'ihu ebe ahụ ịpụtakwa gagharị ịgbagodo ya egwu. Ndị mmadụ ya ama n'ọgụ, ndị mmadụ ya efolo, imepekwa TikTok, ndị mmadụ ya efolo ịpụtakwa ịmara ụdị egwu ịgbakwa kịta ịgba alụfa. Mana ijezi egwu ya yiri ezigbo akwa ete na-ebutere na akwa ipuji wee yiri ụdị akwa iyi ha akpaala yiri tọbante iyi ọtaiti ụmụ nwaanyị ibe unu eyi iru ebe ahụ ga gaba ọkpa ka awọ ịgbawa gbacha akọbazie ọ na-epụta kịta n'ebe anya m ya dụkwara ụfọdụ ụmụ nwaanyị ịma na ị nweghị iti mmanya wee na-eje
irukwa ebe ahụ ijikwata onwe ndị nwanne so di ya wee je ma nwanne ya nwoke ma ụmụnne ya nwasị ya wee je fafo ka ị na-agba egwu a faya stọpụ n'oge ebe fa ma na-eṅụrụ mmanya fasorukwuo na-evidio ọdụ ka fa chọrọ ka ete ule n'ihu akwụkwọ ka ọdụ ụkọ na fa chọrọ ka etekwuo ule n'ihu akwụkwọ ọ bụrụgodị na Tucana epostu ihe ị na-achọ ịgwa m na ndị niile ahụ n'ebe ahụ na-enene na fa nwee enweghị ike ipostu ya na emechaa o nwere ike ọ bụ na fa posturu ya dute na fa nwee enweghị peji ndị mmadụ afụchara ya one fa fụchara ya mana ife gbata dị vidio ji gaa viral bụ na onye nke bụ Tucana na-akụ egwu posturu ya ka ebe a na-akụ egwu nwa ka a na-akpọ Tucana amaghị m nke ọbụla ụnụ kpọrọ ya na-eburu onye ahụ posturu ya bụ maka na ọ dị pọpụla n'ihu akwụkwọ o postuo ya dị vidio gaa viral. Nke ọzọ m fụkwalụ bụ ebe dị bọị na-asị na asị tụgharị ya ego amamego ife a na-atụrụ na o nwere onye nwụnahụrụ ka achụrụ n'ọrụ ọkwetị n'ọgụ nwe ebe anyị na-akwa akwa ka maka na ịgbara egwu bụ ọrụ fe ike afụ ọbante ka e eje tụgharị ya ego nne iwere ohere ahụ ije mepee peji nke soro ibe gbarawa ego n'ihu akwụkwọ na ịlaikikwa ịmana ka emechara gị ntaviu a na ụfọdụ kwetara n'ife ikwuru ụfọdụ ekwetaghị n'ife ikwu ụfọdụ te na ịma na-ete vidio ebe ahụ na-etinye ya n'ihu akwụkwọ na-ekpacha anya wee yiri ife iyiri apart from godo na ịpụtaghị ọgba egwu ntu a ka nwaanyị kwesịrị ide dresị ịpụji ihe ichi onwe gị ahụ ọ bụzie na onwe ka isi pụtafu onye ara n'ụzọ ọ dọghị akwa gị adọkasịa ma onwe ka go na nwaanyị ibe ti wee nwee okwu n'ụzọ adọnyie ya ebe niile eghele oye nne nwaanyị ka ebe ịpụji yichi ahụ enwe mgbe anyị na-eyichimi nwee nke a na-akpọ tait yiri ezigbo ife n'ime ahụ ọ ya abụdụkwa nwee ka ikuku si wee kuo ka a ghara ife ike ọkụkọ. Ife ọzọ m na-anụzi kịta ka emechara gị ntaviu abụ na onye nke bụ Tucana na fe efichapụgo nya bụ ife onyonyo n'ihu akwụkwọ fa a sị na fe efichagie ọ bụzikwa na ịka jie na fonu inenego n'ọnụ iyi enene ifichazie na nya bụ nwata nwaanyị apụtago bee akwa si na nya bụ ife ewutewe gị na siminof na-abụ ọ ṅụrụ na ọpụgo ya n'isi o cheta na ife o mere adịghị mma ọ bụrụkwa na ịka na-eje na Tucana agba egwu irukwa iyichi ahụ onwekwa onye si gị agba n'egwu nyanwa gbatakworo egwu ọfụma na ebe ndị mmadụ nọ wee taba ya ụta bụ na o nweghị ife oyi n'ime andị ọma na o nweghị ife oyi n'ime o si etu ahụ hunata chacha nnọọ ike ya niile ndị na-ebe ahụ o hunatara ike ya fa negharịkwara ezigbote anya okotorigba nne ndo